Maka na ọkụ okporo ụzọ nọ na ọ na-ebuzo ekwela ọnwụ maka na ego oyibo na ọ bụrụ prọpati ụmụazị ya ka m ji agwa unu ife onye mmelụ na ya ka o ji bụrụ odogwu n'ezigbo oyi m nụ Honorable Chief Hyacinth Obo Ezechi wubelu 1 n'ihi ọma a na-egbughị ọ na-awụ ụzọ 1 n'ọlụ President Emeritus Olu Community na New York City na United States America akụkụ si yomanụ onye omego yi galela galinu anegbughị ibilinu onye ọma gaba n'irunu onwere ife iji bụrụ odogwu mmemme anyị mere taa bụ mmemme mụ na ụmụnne m anyị dị ise were ukwu ya anyị ya sinsi mama anyị nwụrụ anyị kwasịra ya mana anyị akpụnyezi ife efi so anyị wee nọgide ọwụrụ sọnsọ m ụfọrọ ụmụnne m niile ndị a wee gbapụsịa o mere ozi onye kwe fasị mụ mebe ezie n'ọsọ m ga-eme so nwa nwoke were sị na ya ga-akwado ime ya na anyị ga-eme ka ọ bụrụ mmemme anyị ga-eme taa were ọya ka anyị mere taa igosi na Chineke agọzigo anyị so ya nwabuzi mmemme anyị mere taa ekene m na-enye ụmụ m bụ ogologo ndụ na arụ isi ike na ọganihu Chineke ekene dịrị gị n'aha Jizọs amen okwu m na-agwakwa oriakụ m bụ ya onye ndidi na-ata azụ mkpọ o nwere ndidi o diri ndidi nọ wee gbanịa enyemaka ime ife a so ahụ ize onye be m lọlọ Cyprain Onyenwe ya bụ ekene dịrị ya aha ya bụ
afọ ya bụ lọla Cyprain eze Onyenwe eze udude ekene dịrị ya ọ na-agbanị hei Chineke biko gọziele nye eweziga ya eje ememme n'ife a okay. Oh, thank you. Thank you. Oh, no. Nnọọ Nwachukwu onugbu a na-afọwụ na di m ezigbo di m mgbe ihe a na-egbu ọ chọrọ igburu nne ya efi ọ chọrọ ịkpọgara ndị nne ya ochie efi maka na ụmụnne ya niile ekwutere okwu efi onwe onye kwetere ọ na-ewute ọtụtụ biko sụkpụgara nne ya ahụ efi ahụ o omenala be anyị onye ọwụ na nne ya nwụrụ nwa ya hụrụ ya n'anya ga-akpụrụ efi na ndụ jee kpunye ndị ikwu nne ya so nọọ ya ka ọ na-emezi eta sọsọ ya wụzi onye na-eme ya ọtụtụ mere ya mgbe ya nọ ndụ na sụmere na obi ga-adị ya mma afọ ya mgbe ihe a na-ebu ọ bụrụ na ya gwa gị ihe kịta ihe ominụrụ mgbe ife aka ebi n'ọnwụ na o nwere ihe ị na-eme ya agwa gụgụ kwụsị ọdụmma mana ya gwa gị ịkwụsịghị ihe ahụ emere na-aga ịwụ na ọma nduzi mma ọ ya mgbe ihe aka ebu o buo mgbe ahụ udo adọ ọ ya wụ afa dị nke bụ sọ Chima sọsọ Chukwuma ihe niile one ihe ị na-ahụ ụwụ ụmụ ya niile na-egburu ya ihe a ha jikọtara obi ọnụ wee so ka ha mee ihe a na ha ga-emerịrị nna ha ihe adị ya n'obu ka ha mere ya ka obi dị ya mma ịghọtago ọ ya bụ ihe dum ime akpa ha oke anyị shiri rice mee pepe soup shọta mana ma ejeghị m akpọkọta chapa ncha n'otu ọ bụrụ na m dere ya ede nye ngụ n'akwụkwọ ịnati mana ihe niile dị embedded yeso kpam kpam onye nwe nwada na tọn anyị rice osikapa onye ka ọ bụ onye awụ nne m onye awụ nne mụrụ ọra nne mụrụ ọra ọ gbara afọ ya bụ nọnyere m Chukwu nọnyere m enwekwara ekele ị na-enyekwa n'ụmụ gị na-egburu nna ehi enwere ekele pụrụ iche ị na-enye asụ m Chineke ebugokwere nna nke m bụ olu nne m wee na-akpụnyezi nna ha nke a asụ m Chineke dobere m ụmụaka ahụ ogologo ndụ na-arụ isi ike dobekwuzie ụnụ na maka ụnụ na-adụghọ n'udo ụnụ ama mbịa ije a mekwadịkwa udo ụlọ ahụ na-emegide na amụtụpụrụ anyị ma ọ bụrụ na ma asụ oyibo onu ekwuru ọbịa wụọ na-aga n'iru udo ụlọ ahụ a na-aga n'iru kama ụnụ ga-eso okwu kama ndị iro a na-anwụ ụnụ a na-aga n'iru maka Chineke si ya ụmụ ya ga na-aga n'iru na ụmụ ya ama nnachi azụ na onye iro ama aṅụ ụmụ ya onye iro ama aṅụ ụmụ Chukwu kama ụmụ Chukwu ga na-enwe ọṅụ ha bụghị ha na-anwụ na-enwe ọṅụ na-enwe ọṅụ na-enwe ọṅụ etu amụ na usi enwe ọṅụ ịbịara ka anyị nwere ọṅụ n'afọ gara aga bịakwa n'ahụ a ekele dịrị gị ọ ga-adịrị ọnụ na mma n'aha Jizọs nna m hei okpokpo mgbe ihe a na-egbu amaghị m ka m ga-esi kelebe ya maka nwoke awụ ọhụhụ m o jeghị eri nri o mekọta ọ bụghị m ọ naghị eri nri ife ọla ụra m ga-atụkwasị ya aka ntụkwasị ya aka ọla ụra ịghọtago ma ọ na-ahụ aka m na-arụ ya ọsụ m sọ ọchị m kedu ebe ị nọ asị ga dadi ana m abịa ọnọkọtasị ya adịghị m akpọgụ dadi ya ibe ga na-akpọgụ mgbe ihe a na-egwu maka na eso m ime ka nkwugharị ihe a mee ibe a asụgụ mee ibe a ibe ha owute maka na ọnwụ na ime ya ibe ama ndụ njọ obi ozugbo ibe adị mma so ịkpọ ha ya mgbe ibe a na-ebu ahụ obi adị ya mma so mbịa ha tụkwasị ya kasị ma mgbe ife m ọza ọlahụ ụra obirigwe nke atọ ihe wetara ọhụrụ mmadụ ndị mmadụ emekọtago ka emechie ya okwe ha jụọ ọ ka mma na ị gwara enyi nwoke ọ ga-agwa gị nke ka mma amen amen
anyị sere nri ọka see semo sụọ akpụ o mere ndị wa akpụ ka a naba enu nne ka ihe ịsụwa afa gị Afa m bụ Chekwube Chekwas. Chekwas Yes o. Chekwas for real. nnukwu ada Na be Onyenwe na be Cyprain Onyenwe. Ọ m bụ nnukwu ada. Okay. Yes o. Anọ m na unu na-eme nnukwu mmemme taa na-eme na ụnụ mmemme tata. Yes, anyị na be ndị mmụọ ya. Na be ndị mmụọ ya? Ee. Okay. Gịnị ka unu sikwere tata? Ha, ndị gba akasa na ya siri ofe onugbu, ofe onugbu. Nke a sauce, white rice and sauce. All beef. Anyị siri everything. Okay. Ihe niile dị? Ihe niile dị ọgwụ afọ ka ị wee bịa liwe. Ịkwasị ọ na ịdịrị ọgwụ afọ. Good. Anyị nọ ya? Ka ya na ịgba n'ọsọ. Mba, anyị ma agba ọsọ. Ọkwa ndị ọ be ha ka a nọ na-agba ọsọ. Mmadụ agba ọsọ be. Ihe ahụ onye a ga-ejikwa ndị ụmụ uchi ekwuru ọbịa. Ya ga-eji akwa ha ọbịa. Yes. Okay. Ọ dị mma. Ama amanụ ka ịkwa ọbịa na-adị n'ekwuru ọbịa. Maka ọbịa. Ọbịa na anyị nwa bịa na-eme ya. Ọ na-eme ya. Na ekwuru ọbịa dị agbalas. Mba na anyị da-agba last. Ndị ezi agụrụ ada agba last. Ndị be Onyenwe ada agba last. Okay, ezi agụrụ. Yes. Ndị ụlọ ada akwakwu last. Daalụ nna m. Afọ m bụ Maazị Chukwu na nso Onyenwe. Okay. Iso na Onyenwe family. Aso m I original one. Onyenwe family. Okay. Yo Anambra Chicago. Okay, which means all the money for that. I believe that. Yeah, I believe that. I remember na yeah, I believe that $8. But thank God I will keep it here now. Only half of I had to go free from that. Okay, yes. Yeah, I believe that one buy. More agbaghị ndube ha efu emekwa ndube ha dịka omenala Igbo si wee dị ọ na-awụ nwaada nwụọ ndube ha akwacha otu ndube ha bịa kulozu ya akpọ ya kulozu adị kulozu ahụ ndị ụmụ ọ mụtara emekwa ndube ha etu mgbe mpa anyị ha eme n'ihe etin so ha promise the family na oge na-adịghị anya ha ga-emelite. So, but along the line, many of them are even my father about 1, 2, 3, 4. We had five men. 4 I will go. Yes, 1, 2, 3, 4. 4 I will go. So, only not now was the devil was only coordinating the high one dozen in them. I make it if more than get your brother will be more volatile. I say, the period on board. I didn't I see okay, we do. I want to watch out. No, I have the what I have. So that all the that I will tap. I did go if you make one do so that I will tap. I will want to live to each because come on. Omenala Igbo si wee dị ọwụ na ime ihe chere ego o nwere ike na-aga ụzọ makpọ gị chi na ọya so thank God we are good to I will achieve the thing today so that is it. Okay. And now from ndị nna ochie obi dị nọ aṅụrị ebe a rie ahụ ka a na-ala ka a na-alakwa nwuche ọṅụ ọ na-agbalịka onwe onye na-enye ekele na be ndị nna ochie ma ọ bụ ezinụlọ Onyenwe nwee special time. Yes, I'm ekele Nze and Eda Cyprain Onyenwe na mbọ gbara ịfụna na ha niile anwụcha
hapụ ime distin so ana m ekele ka o si gbaa mbọ fụ na ihe a promisiri ndị onye na ha ochie ha mezipụta. Ana m ekelekwa ụmụ ya mere ka enwee ike ị na-eri naanị n'ụbọchị taa. Ana m asụ kele dị Obiọra Onyenwe Obi West aka Obi West Konjama na-ekelekwa Echezona Obi West tọrọ ojikọ maka mmemme si from Germany ma fred ifo na ọ gara ọfụma. Ana m asụka ndo dịrị ya ma ụkwụ oji bata ka o ji eji na ga mọnwụ ya n'aha Amen. Ibe akwa ibe enwe ọ na-edekwa na anyị ya maka ụmụdere anyị n'ọnwụnwa onye ka o na-esi onye ejebe n'agha Jizọs anyị ga-adị na eke anyị wee nleta isi na-akpọpụtiri Chukwu kelee nke ahụ ka ọ desetịkwa aka n'ime ọṅụṅụ nta echere anyị n'ihu ka anyị ṅụọ anyị nta n'ofe ịfụnanya na ọdịnihu ihe ndị anyị na-ega anyị ọkwa ndị ga-erubere ya si na nke ofu afọ It's a cause on the beat. 1, 2, 1, 2, check. Chaka. Amala puni jenu, regu mebi chakose. Nani no sonyi chakose. Ezi wamana. My brother, I have a letter with a proper information. Make we try to this correction. Oh yeah, give me attention, oh. All the people waiting say they be my cardio way. You dey form galadima for my matter. Hey, you come the feel. Without you I no go make 'em. I be you don't dey feel. Without you I no go blow. My brother pause and be make I reason you keep query. I say pause and be I'm up here in the lamba. You can never stop my shine because now God be my shine. No dey reason my matter. If you try now you go tire away. My brother no see you and start. Ewo galadima o. No dey from the booty Jesus. You know they give me food no dey stress my life. Ewo galadima. No dey from the booty Jesus. Iwa mo solimo emu mo jemu lewilo. Iwa mo solimo. No dey from the booty Jesus. Iwa mo solimo emu mo jemu lewilo. Iwa mo solimo. From the booty Jesus, help your brother. No, they use your brother shine. If you use your brother shine, wait till you can know. Okpigalu no, we sing your broke about you. Forgive when say kapuoto. Onye ligole brutu onya ibamu ibaso. Just because say you get bread, you come there for burger. The person will get the back. Wait till you want make it do. You can never stop my shine because now God be my shine. No, there is in my mouth. Nani
don't so ni takoshe. My brother, I have a letter with a proper information. Make we try to this correction. Oh yeah, give me attention. Oh, all the people waiting say they be my cardio. You dey form galadima for my matter. Hey, you can't feel. Without you, I no go make 'em. I be you done the feel. Without you, I no go blow. My brother, pause and beer. Make I reason you kikwere. I say pause and beer. I'm up here the lamba. You can never stop my shine. Because now God be my shine. No, they reason my matter. If you try now, you go tire. My brother, no see you and start. Onyembu, Olonya Fuludido, Onyembu. You galadima, oh. No, they from the booty, Jesus. You know they give me food, no, they stress my life. Onyembu, you galadima. No, they from the booty, Jesus. Ibamu sholiba, sholiba. Ibamu jembe, wilo. Ibamu sholiba, sholiba. No, they from the booty, Jesus. Ibamu sholiba, sholiba. Ibamu jembe, wilo. Ibamu sholiba, sholiba, sholiba. From the booty, Jesus, help your brother. No, they use your brother sign. If you use your brother sign, wait till you get no. Okpigalu no, we sing your book about you. So give weze kapuoto. Onye ligole butu onya. Ibabu, ibasoro. Just because say you get bread, you come there for burger. The person will get the back. Wait till you want make it do. You can never stop my shine. Because now God be my shine. No, there is in my matter. I like onye ọbụla eriju afọ onye nọ ibero ndị ọzọ nnụ okpokpo nwa gara adụghị ihe ọgbaba anyị gụọla n'ụlọ n'ego adịbụ ntinye na pin ogbuhe ụdị ihe ọma ebe ihe ọma ụdị ihe ọma ụlọ emeka ụlọ ma ndị ọzọ mbịa na bịara ogwugwu gaa ji aka na ka anyị maa anyị ruo ahụ nna anyị egiene rụọ katọ anyị sị ka anyị kọọ ọrụ kenee gị gwa unu imere ọfụma na imere ọfụma kụ na ụmụ mere anyị kwesịrị unu ji eme ka unu mere ya ọfụma anyị sị ka anyị kenee gị were gwa ha na anyị ga-akwado nkịta gwanara na ndị ụmụnna anyị nọ na benu ete ebe nọ otu ebe nọ ka anyị gbadakwa ka anyị jekọpere bakwa mekwa ihe ha ka alụrụ ọya ka ntị ka ejekọ ọrụ ka anyị uche n'ụdị ya ọkwa mụ na ndị be anyị were bịara odogwu abụrụkwa ma onye chọ n'elu ụwa ife onye mego ji bụ n'odogwu n'elu ụwa maka na ọkụ okporo ụzọ nọ ọ na-ebu ụzọ ekwela ọnwụ maka na ego oyibo na ọ bụrụ prọpati ụmụazị ya ka m ji agwụ ka ọ na-ruo nke ahụ ọnụkwa ọchịkata ọchị na-esi achịcha na-ekwu na emume krismas anyị na onye ọbụla na-eme anya ya nwa na ụmụ ya wetara ibe a wee so
anyị were ya anyị eje na kọrọ ụmụnna anyị na ibe na-emenụ ụmụnna anyị tụrụ anyị kụọ aka onweti ozi ọzọ anyị ga-eji anyị agwakwazie ya ọ bụ ka nke ha ekele ibe anyị kwana ya anyị nwebụ ndị ụmụnna anyị bịara kpọrọ nwanne anyị nwoke n'azụ ọzọ ọ gwara anyị sayị na ihe ga-eme anyị sị ya na ihe ọma ka a na-eṅomi eṅomi oge anyị bịakwara anyị fụkwara na otu na ụnụ bụzi anyị ụzọ bịa ụnụ bịara n'oge anyị wee na-asị ihe o mere ọ bụghị ebu emume ka esi eme so ọ na-afụ na ihe o gosiri ọ ihe ọma ka ọ bụ wee na-akọ na anyị na-ewe n'iwe na anyị bịagodo achọwa ọjị mee ihe anụ na ọ ka bịa otu ihe mekpọrọ anyị today nwe ihe mekpọrọ anyị tụ anyị na-agbagharị fọ ndị efe anyị bịabazie ebe a unu emeka na ịbịagodo abịa unu emeka nnọọ okay biko mgbe ibe a na-ebi o juru m ahụ na alụ niile a ọnwụ alụ nna ha go na ụmụ go kwema nọọ maka ụmụ m niile na ndụ eburu n'ọnụ onye na ndụ Anthony ma ndụ Bedford na ndị ọzọ niile pa niile biri aka n'ibe na family alụba niile tụrụ atụ alụba niile tụrụ atụ mana kịta kịta na-ene anyị foto a na-ese anyị ba agwa na-esecha asachatakwuo ya maka ọnwụ ụsọcha na ka o ji foto nepa emechaa taa anyị mekọrọchazie ife anyị ejezie ọhụrụ n'ihu ugbo anyị anọzie go na ụmụ hụ na ụmụnna ndị akwụrị anyị na anyị esefe kwa ife ọrụ ekele ịma na ọ dịghị izi ọkwa ibe anyị mere jamam ndị omenala be anyị ka ọwụ jagam yo jawam na ọ ibe eji anụ ya eme ọ ibe eji anụ ya eme obiri n'ọnụ onye obiri n'ọnụ onye ọ bụ nna ka daalụ nne ọkwa ịfụ ife mere ebe atọ atọ na nke ka o si masị gị ọ na-adịkwa mma ihe dị mma na atụrụ anya na ihe eme asị ụmụ nwadị ala irekọgnaiz ndị nna nwunye ochie anyị ma ikpunyefe efu gwakwa ha na ụmụ ha na-emebe ọfụma n'otu ahụ ụmụ nwanne ndị na ka anyị chịkọ aka ọnụ wee mee ya asị ụmụ nwanne nne ya mara gị mma thank you Afam Obi West adị m very very happy n'ụbọchị tata ihe mee n'ụbọchị tata bụ ihe obi aṅụrị because ndị nna m ochie akpụghelufa efi ụmụ nwanne m tikọrọ aka kpụnye ndị bụ nna m ochie efi and ezigbo ihe ọṅụ ka ọwụ and adịkwa m very happy onye ha si wee nabata ya wee rie wee ṅụọ maka ọ dịrị izi wee were obi aṅụrị wee kpụrụ efi wee naba my father ụkwa Cyprain na Onyenwe dịkwa nnukwu happy n'ụbọchị nke taa maka tata dịkwa ụbọchị ya because a sị na nna
zụchaa nwa zụọ nna so ụbọchị taa ụbọchị o ji o nwere ezigbote aṅụrị pụrụ iche so aṅụrị m niile bụ na ndị mmadụ bịagasịrị na be anyị n'ụzọ niile gbagasịrị gbachaa different type of places wee bata n'obi aṅụrị adị very happy and ha bata rie ṅụọ nwa aṅụrị ọ dịrị izi so obi dị m sọsọ ụtọ na one everything si wee gaa n'ụbọchị nke taata so nwere onye si na ọfụrụ ihe o riri ọfụrụ ihe ọ ṅụrụ so adị m very happy so Chukwu ga-edokwa ha ụkwụ ha ji gaa na ga-aka nke ha ji wee bịa mma Chukwu ga-edukwa ha ogologo ụzọ maka many of my friends is different places wee bata obodo a today so ọ dịghị easy so my happiness wụ na ihe niile gara nke ọma. Thank you very much. maka na ọkụ okporo ụzọ nọ ọ na-egbu ụzọ ekwela ọnwụ maka na ego oyibo na ọ bụrụ prọpati ụmụazị ya ka m ji agwa unu ife onye mmelụ na ya ka o ji bụrụ odogwu n'ezie n'ezigbo oyi m nụ Honorable Chief Hyacinth Obo Ezechiwubelu 1 n'ihi